obi agbawala zaki beya aile anula. The truth remains that our people need to learn in a hard way. Ndị Igbo need to learn in a hard way. Hello my fellow Biafrans, I'm back again. But before I say anything concerning this particular video, I want to to thank each and every one of us that has been supporting me, sharing my video, and also praying for our leader Mazi Nnamdi Kanu. But this particular video is sad news, not good news. For those of our people that are still in Yoruba land, that are still in Lagos, thinking that Lagos will favor them, thinking that Lagos is their own land. My brother, my sister, Lagos is not your land. Lagos belongs to Yoruba land. Anything they want with their land, they can do. So my own opinion is that if you are an Igbo person, you are a Biafran, and you are still in Yoruba land, you are still in Hausa land doing business, my brother, you have 50% of leaving your goods there. You have 50% of leaving your achievement there. So what I am trying to say is that if you are a Biafran, try to come back home and build your home. It is very, very important, because what is happening right now is getting out of hand. So just take on your time and listen to Mr. J Park and see what he said in this particular video concerning our people that died in this house. So share this video and remain blessed. One love. The truth remains that our people need to learn in a hard way. Ndị Igbo need to learn in a hard way. Una mana ọkụ agbara na Balogu market. Ọ bụrụ taa ka ọkụ agbara na Balogu market. Every 3 months, ihe abụgo culture. Ọkụ na-agba. Every 4 months, 5 months, ọkụ agba. 4 months, 3 months, ọkụ agba. But do you believe na ọ na-agba ọkụ gbasịa? Renovate here under 2 weeks. Tikwa the shop for rent. Ndị Igbo jekwa wekọrọkwa shop kwa. Emere ihe eme, emere ihe eme. Emere ihe eme. Fiakwo. What is all this? Ana market aba, si bịara market develop aba, na market Enugu market, na market so many places na Anambra, na market so many places ka anyị bata ba anyị dozi obodo anyị, ndị ba ya na-ebe ka ndị agbara ọgwụ anwụ, na-ebe ka ndị apịa, ndị anyere poison, anyị na-ebe ka ndị eriri eri. Ọ bụrụ taa ka Balogu market gbara ọkụ. Mana do you believe na ọkụ agbara kịta achaghị ịgwa anyị ndị ọkụ agbagburu ụmụ bọyị, gbagbuo ụmụ ọga na-agụta ọnụ. Sale kwa under 2 weeks kita renovate kwa kita ndị ba ya whoa majoke ba je wekọrọkwa chop. Ọ dị ka agasị na ndị Igbo memego ọfụma ozugbo esu ikwe ọkụ agbakwa renovate kwa ndị Igbo je withdraw je megwa ebe ahụ again kwa. Gịnị na-eme unu ndị eriri eri? Ndị Igbo unu ga-ata afụfụ ma ọ bụrụ na take time. I could say afụ. Okay, that one is apart. Go to trade fair. Do you believe na trade fair as a whole, I don't think na trade fair will hold 50 years lease. According to the resource, the whole of trade fair, I don't think no 50 years lease. Do you know that na some places that they rent a trade fair, they rent 10 years lease, not for life. So many places that they rent a trade fair, they rent 10 years lease. Man, 10 years ago, stupid on Igbo. Yejeba took almost 500 million raw plaza. Uru Chasna na Biafra. How will you get to Biafra? Ebe agbaru na anya na iro. Gbaka onye ọbụla, oh ife unu nweta property everywhere, nweta akụnụba everywhere. A na-ekwuzi okwu the oppression na-eme ndị Igbo oppress. Onwe osanti nke aba, osanti nke abụọ, because everybody na-atụ egwu. Plasm. That plaza here na-atụ egwu. Mbọsa a ga-akpara ya ka a ga-esu ya ọkụ. Esuchi ọkụ ewere bulldozer kurie ebe unu amaghị ife. 10 years na trade fair, ndị be anyị na-azụ na 10 years lease. Tell me, what will you achieve in 10 years? Ije kwa ba were 300 million to nwa mmiri zụkọ kwa everywhere. Ki we week nwe plaza. After 10 years, ndị nwe ala emegene. Ebe were ala ha na. I keep on telling our people, Lagos is never a no man's land. Lagos belongs to Yoruba. Hear it today and have peace of mind. Whosoever is telling you Lagos is no man's land, you are a liar. Lagos is never a no man's land. Lagos belongs to Oduduwa. It belongs to Yoruba people. It is their land. You cannot come all the way from east. You cross across the Niger. Then you pass Benin. You not call Benin no man's land. You cross Ore. You not call Ore no man's land. You cross Sagamu. You not call Sagamu
no man's land. You cross Okitipupa, you not call Okitipupa no man's land. You cross Shagamu or bypass, all those places about the road, you not call those places no man's land. Then you blows over, enter Lagos. You begin to see how Lagos is. You begin to call Lagos no man's land. You are deceiving yourself. You are deceiving yourself, honestly. Even the women our people know you are very stupid by telling yourself that Lagos be no man's land. Lagos is never a no man's land. Lagos belongs to Yoruba people. Lagos belongs to Oduduwa. It is your ancestral land. Don't come and be having that mindset that Lagos is no man's land. Go to your own land and develop your land. We have vast land in Anambra State. We have vast land in Igbo State. We have vast land in the Abia State. Ebonyi State, Segegini. Delta, Segegini. What happened to those places? Are we not clearing container in Port Harcourt? Tell me what excuse do you want to give again? Before, if you ask an Igbo man, or say, now they put a container, now there is seaports in Lagos. Who told you? There is still a functioning seaport in Port Harcourt. What happened in Port Harcourt? Even if there is no seaport in Port Harcourt, you can still clear your goods in Lagos and still transport it down to East and fix your price. People from Lagos will still come down to East and buy. Highest Otiego. You have mind, go to Trefe, Zwan, a 10 years lease, Royal Duplex, Royal Plaza. After 10 years, the owners of the land will collect it from you. You know, Zuzugare. Balogo Bokotata, after 5 months, in a year, Balogo na Boko 3 times. You never ask yourself a question. After renovating, after 3 months, again, they have renovated it. If you can workshop for something million, oh, grow, chakwa, you know, yo. Oh, listen, on your boat, Nanya, anything mere onye Igbo taa na ala onye ọzọ akọrọ mbụ Igbo gịnị igbe update because I am a ife and I am a ife sakadi na the post where that reveal where the matter that ebe erere 10 years ebe demolition was said and trefe aruche kwana go to that place you will not believe na let me see any idiot that will come up on social media again na say I am Igbo anything. Nobody is doing anything. Igbo people never reach to get themselves. Because they need to suffer. The billionaire among them, thank God for Obi Kubana. Abataga Asaba. Obi Kubana Abataga Asaba. Set a record. You know very hard. Billionaires, all your mask, let's say it, let's go. Fiam, who we first to reach. Also, to go to standard. In less than 6 months, 1 year, kita, if you buy enough skyscraper, one, because eba called the shore. Ne asaba, ne oba, eba called Murawa. Also, to be Obatara away, never abunkim. Unu, Jabani, watch a memory, Unu, watch a memory. Hey, I am Igbo. Daya Buono very soon. Unu what? Fear Unu. Omojo mama maliko. Enya no bosi. Ezeni ale mezi. Na nzaki bia abugonye nwona hu makalola labai. Obodo nyere S2 visa. Oji wata that S2 visa obulo 2 days go for ya. Oba ticket ka oje fu family ya. Otu akokwa agbara la Great Nigeria House siri gbawo e. Lebe nzaki ibe ya na ebe akwa biko si Bulgaria block la block dadolia. Double ya akwa ogwo. Josi I gave us no to ani bebe akwa. Hey! Adaze okwu munna anyị la atọ ndị ihe ara nwere ebe asa ndị nwere ebe ambụ aja. Otu Lagos si erisi ndị Igbo is too much. Every day ka ọkụ na-agba. Just go there and take any good voice note. Zaki ibe ya. All send voice note because you guys are block. La the whole of that dolia. It's boto ya ka haliano authentic. Authentic agwakwa nwanne patazie poyo bla bala okwa na agba. Omale oge opubula. Na nwanne nwoke amechara chi gas. Odikobo na ihe jiri brain ebe otu aka okwa siri budi. Otu aka ulo siri dadia. Just get voice note a ebe akwa.
Kapulo before to lake and Doga. Hi! Zaki Bayes but a mother's but on you moji. Obum them, eh? Hi! Hello, Nze. Iputago? One of them about one of them makes a block of the doom. Hey, Timo. One of them, not another bit, I had to almond double. Timo. Because I'm not alive, I'm not because I'm very in the because I'm one of my panel. Hello, good evening, sirs. Ụmụnne m biko zienu eji nchukwu wee yie unu biko zienu nwanne unu nwaanyị onye ụzọ akwa ụmụara ugwu biko nu nna ya unu gbatanịnị m ọsọ enyemaka ego atananụ m igu n'isi o biko gbatanịnị m ọsọ enyemaka o ụmụnne m na-atọ nọ na that Great Nigerian House gbara ọkụ biko gbatanịnị m ọsọ enyemaka o ụmụnne m na-atọ nọ n'ime ebe ahụ biko eji nchukwu ya unu ụmụnne m o biko zienu unu biko na ụmụnne unu n'ebe ahụ ofu nne ndị ofu nne ji bishọ ha ka nsendere ha anụnwa biko gbatanịnị m ọsọ enyemaka ego atananị m igu n'isi o biko zie nene ada nne ha na-akpọ unu biko na ụmụnne m ana m ayọ unu ụmụnne m na-atọ onye tọrọ onye na onye tọrọ onye n'ebe ahụ biko zienu ụmụnne m ji bupụta ahịa ha ma ngwa ihe ji wee dachi ha ụzọ biko zienu ha nọ n'ime ebe ahụ the very building ha nọ n'ime ya ka kwụ ọtọ ọ dị extension bụ ihe dara ada ọ dị side extension na-abụbụ ihe dara but beauty na ebe chọbụ ha nọ ka kwụ ọtọ biko zie na believe na ụmụnne m ka dị ndụ gbaghara nene m gbata nene m ọsọ enyemaka ụmụnne m ana m ayọ n'unu biko zie nene ụmụnne unu nọkwa n'ime ebe omeihe ukwu Jizọs ụmụnne m gbaghara nene m biko nene abụ m onye ụzọ akwa abụ m onye ụmụọrụ ugwu afa ha bụ Mr. Classic ụmụnne na-atọ afa ha ije ma ha na plaza Mr. Classic shọpụ ha dị na second floor afa ha Mr. Classic ha na-ere akwa ha na-ere akpa ụkwụ chi ụmụ nwoke chi ụmụ nwaanyị biko zienụ gbatanụ m ọsọ enyemaka onye ọbụla ịkpọrọ Mr. Classic ụmụ ejima na-atọ ha mara ndị ọgbụ do biko zie nene do gbaghara n'afa ha bụ Steven afa Kasmia afa ha bụ Ekene dịrị Chukwu Collins biko zie nene ụmụnne gbaghara nene m bata nene m ọsọ enyemaka do biko zie nene ọrụ ụtụtụ echi akpọ m ụmụnne m ndị ọzọ eje Lagos Island gbata nene m ọsọ enyemaka bịabanụ ntu Lagos Island bịanụ nyere nwanne ụlọ aka ka mmanụ mama zụta ụmụnne m na-atọ ndụ donia nene o nne m anwụọna nna m anwụọna ọgbasa ọsọ unu bụ ndị nwere o mmakwenyi ụmụnne m na-atọ gbatara nene m ọsọ enyemaka ụzọ agba gbatara nene m ọsọ ihe ala gbata nene m ọsọ ihe ala gbata nene nwanne ụlọ ọsọ nwanne ụlọ anwụkwa anaghị ọkwa ụmụnne m na-atọ ụmụnne ndị nne ji donia nene afa m bụ Adaọra Polycarp Ikwuameze nwa amata Ikwuameze n'ụzọ agwa ụmụọrụ ugwu gbata nene m ọsọ enyemaka biko zieni ayọ ka nna ya unu mee nka Chukwu na ya egozie unu donia na onwe ike anyị abata n'ezinụlọ anyị donia nene Ife Lemon 24 obi mgbawa hai lee otu ndị mmadụ si anwụ na Nigeria lee otu ndị mmadụ si anwụ na Lagos may their soul continue to rest in peace asa ndị nwụrụ anwụ bụ aja Lord just feel good ka afọ